ekene m Igbo niile, ekene nwoke, kene nwaanyị, kene ife na-emeli Igbo ihe. Biko nụ, akụkọ anyị ji ebe a n'ụbọchị nke taata bụ akụkọ nwoke anụnwa foto ya dị ebe a kịta. Ọ nwanne dama na iti foto ya mgbe gara aga si na olili ego nwanne nwoke si alụ ọlụ na ọlụcha anya bụ ụlọ ọlụtakwara ya ka nwanne nwoke si wee ọzọ ụlọ wee siri maka nwanne nwoke kwucha na ihe kwucha na vidiyo. Mana kịta diọkpala nke enyere ego ekwuo ka anya bụ ife si wee jee, ka anya na ego si wee jee, na onye enyere ego ya nyeluo ya ka ife niile si wee gaa. Biko nụ soro na anyị na nekene vidiyo ebe nwanne ya nwoke kwuru okwu na ya bụ vidiyo ka anya m n'ife si wee gaa. Aha gị wụ John ọkwa ya? John anọsi ike, onye Samuel anọsi ike, nwanne gị nwoke boro ebubo na ije were ụlọ ya ebe a ka anyị chọrọ ịconcentrate. Anyị anụla from mommy ihe gbasara otu eshiri ka ala na otu eshi ka ala, mana achọrọ m ịjụ ma ala ahụ ekere iketere ekete ị nwetara akwụkwọ? O nwere akwụkwọ ma ọ ma iji ga anyị nga ka anyị hụ ya. Okay, ka nke gị oke onye ọbụla ji nke ya, and this is your own. Mepee ihu ya, mepee ihu ya ka ndị mmadụ hụkwa ihe nọ n'ime. Okay, nke a wụ your own part of the paper document ọkwa ya? Ọ dị mma. Achọrọ m ịjụ gị ugbu a, nwanne gị nwoke Samuel boro gị ebubo na o jitere gị almost 6 million na Malaysia. Sị gị first of all na ọ sị gị zụọ ala ka gịnị ya, ka ọrụ ụlọ gịnị ya na-abọ ga-ebi ihe woto o shiri kwuo ya na ya ejitere gị ego. Gị sị ya na ị hụrụ half plot ebe nekede ebe ahụ, ya jụọ gị ego ụlọ gị kwuo, ya were the money nye gị, na ya ewetawezi ego ka ị na-arụ 3-story building. Na ọ bụ ihe okwu ihe o nyere gị, o nyere gịnị ya kwuru, na ya na-ejiteziri gị ego 6 million naira ka o jitere. But mgbe ndị mmadụ nọ na-akpụ ya na-asị ya nna na onwekwe ihe ahụ ga, onwekwe ihe ahụ ga, ya akpọzi ya gị sị gị na ya ga-alọtazi ka ya jiri aka ya mara otu o si eme datin. Mgbe ọ lọtara ya ahụ na ụlọ ọwụ sef onwebe ebe o ruru eru, even the first day sef awụbe ya awụ n'ime 6 million o nyere gị. Biko kọwatụrụ anyị kpọmkwem otu nwanne gị nwoke shiri jitere gị 6 million na otu o shiri zụọ ala ahụ. Ekelela m kwestọna ndewo ị na-ajụ m. Biko nne ga-enye m chance ikwu ụka ume, because enwere m ike kwugachi eji ume nna m gbasara m na my brother onye ma ya toro na family ọkwanye onye ma ya eji aga and eji akpọ anyị ejima ma ị na-eto and abịa dọkwanụ ejeghị m school, o jekwa na school karam, so ma go to from primary to 6 stop or Chiamgba, I will help you. Aga m enyere gị aka asị onye ka ị mara akwụkwọ karam. So njeje mụmụ ọrụ ya bụ ya after ya gụcha primary school ba Bethel bịa m nungo bụ ndị ka Bethel ga na-ahụ m mba mgbọla ha magari meje shi fencing ma biskit meje apaba ana ha ime school edia ma kpela sha go ha. Okay, so sama go child school ba choma university nwe admission na poly go ND go cha ND ya hini nende anhu the sponsor. okay, so go cha ya kpọmam na ho ga-eje HND ya na Enugu. Sam akasa mage no si ebe ahụ som naanị m ihu onye sofaga gbasara ihe because ụmụnne m ndị ka tọrọ anyị enwe ka enye gacha ihe gbasara ba das ba nwe enye gaka na kpam je enye gaka wu same. So makpọ my junior si gị nwe ijem Enugu oge bu maka aka mage nọrọ nso jefu HND gị ya jụ my brother aju. She okay, so bana. Ebe ahụ gas fefoge. Jema. Anum na. Without lage. So my brother jega kwala Enugu graduate ya. The dog graduate really the final exam. Ma nwe di here bank apam 300,000 tima apam. Ụmụnne m nwaanyị m ma ahụ m ara nwaanyị m ọhụrụ. Ya nwoke nwaanyị ọ lụrụ ụmụ aga ya ọhụrụ akpọcha m ndị niile about area about 8 ga Enugu for final exam ya.
eshi ọhụrụ oshi exam hall na-apụta anya eji bullet na-agụ hafụ the whole ihe niile anwụrụ picture esiri ọmụma akpụrụ ụgbọ nweghị onye gidere anyị nụbụrụ Chineke ya na ya dị ya bifo anya ayọma so anyị ebutekwa na mụ na ya na-eje njem asị nwanne ya skuulu o jere efe ọ sụrụ ọmụnwa o riela rie ọmụnwa emechara m aparatus m ihe meji arụ mesin ọrụ ụlọ ma aparatus nje kwuru Enugu na-arụ ego ma ya eri ebe ahụ ya ejekwana skuul so emegakwa ka ya fụa na abịado about ala emela ala emehụ samino school samino ụlọ after o jechere Enugu baa so obi na compound ọgwa m caretaker na poli enwere m different room lodges mmere makpọ my brother si ebe echemere ịlụ nwaanyị gị na enyi gị ma ahụ ya ahụ enyi ya ka na-eme enyi bete maba ahụ si ke a efeela enyi ke na wozi ololo ma enwe different many lodges nwere so mele anya kpọma ya si ngwa she na village fa ka mbanye gị one lodge ahụ ụlọ ọnụ ahụ 60 something rooms na the lodge me were akpafe ya aka ejira mana na 10 naira 10 kobo ya nwe rie lion share ya nwe rie everything inu na the lodge but o jikwe nwe problem o je richa rie landlord akpọma m shapa m were na nwanne nwoke tiga nga ma solve all the problem ndị makpọ masha afụla m niile n'ishi so ka ha ana ụwa na-agachikwa pụta m na so ma do the time ndị ọgọ m bịaba kpọọ m si onye Aba because ebe m bi ebe ndị ọgọ m anwụnwụ ndị nwe the land na m nwere small land epụtara and kpe emebiela ebe many years ana ma ha kwechighị ịgba aka hapụ this side ka m nwejeji m the land ya were sị the land nọzi azụ ebe m bi ala ahụ kwanụ na Nnekede Federal Poly umerim umudibia so ma ndị ọgọ m akpọrọ m gawa jejim the land samin na men n'ụlọ anyị echemebede echiche Malaysia anyị echemebede echiche ala bekee ma echetu ndị ọgọ m nwesha ego nwa majọ nwe ego nwesha ọwụ 250 si with be nkwana ndị ọgọ yeah 2012 be nkwana ndị ọgọ ma gị anya 200 nwoshi ụlọ for Frodama hụ that 250,000 ahụ ego omenala 200 ahụ ego ala si okay nsogbu anọ ma kwe m 50,000 so can raise the 200 a ga-eji ụgbọ the mainland ma kpọrọ my senior brother the first day ahụ eji ejekwa ụgbọ ahụ ya were ezi anya ahụhụ ndị anyị babe kwa ụgbọ onye anyị nyere ego omenala anyị ga-ekpọrọ anyị jee tu ndị okenye a ga-akwenye ndị ụgbọ so amagwala nsị enwere onye mmanya imega challenge na the land onwere onye ka enwere ịwụ ka ya wụ 350 ke m kwanụ chọkwara izu otu ala ahụ so mele anya ndị okenye the next day m bịara ndị okenye si mba enweghị onye ka ego ya ka kem ma m dịka okorobịa sikwana nna gị ikpo ihe ego aha ọgọnụ dederesia na asaida ndị mpanụ ga ahụ dị ihe ndekọ yutu ịgbaga ha nweche enye nwa ojiji ahụ onye ego ya aka si oke nweche oke ma ha akpọkwala m ụgwọ omenala so nwe were ma forget ya the land nwe were the land reshi onye ego ya aka so ma gbashi nkịtị chefuo shi alọsọla m the land so my brother nụkwa ụlọ jikwa eso m eje this njem so I know one day in 3 months later
lekwa the boy ezere the land abịa ma akim maka ama mpa ya wuru oyo agịga abaloji ọma very well mma ya very well eso me the message no na mpa ya the house so the boy agbamashi onye abashi mpa ya ha ejina je mpa ya hala mpa ya shi huchi that small land again okay cho we cho ho gi me that land they sell who back one plot or two plot ya ho 85 by 23 do the that's all ntakere other half plot or do the half plot okay half so but all long okay so machi okay ebe e chere ho ala back ina chere si nego le ashi ngba na gbam the truth na ho chere ji ala bekee na and offer 1 week ego ya visa ya ga me expire ebe mpa ya decide ashi ala ha re good na nchohula that 300 na mhafuzi ego Omenala ndị ọzọ nyehu ya that 300 back chi holo he mkpere ndị ọgọ me ala ahụ mmekpere 200 because of ego geki kakim mere shi ya 300 mgba he ngazu ga ala ahụ now that 200 ahụ mkpere ndị ọgọ m ikperekpe but gikpe eyuzuola me 50,000 he made that money but here na akam na is 150 okay ashi onye aba elebe the 150 no ihe mgbaga gị sami nne me aso onye jere school nukwa nga ahụ da boy no the boy kwanu kpọkwa a friend ya bịakwa I for a number so my gbapa at the 150 nwa agụcha the 150 ego ahụ yezo 150 ya sheme mgba onye aba lekwa ho ge so anya the man aseme na ha ga-eji aha my junior brother made the statement of account na ha ga-eji my own as onye tọrọ mmadụ ya hụ babiri ala and the two my junior brother hụ je ala bekee ama hụ na ụlọ na ọrụ ma ire ala ahụ ya wuru sha ala ha hụ ka anyị turu na nhụ onye a ga-egide na Nigeria n'ụlọ so na ga-eshi nga gide onye ino Malaysia ama hụ ga-atọmasị ahụhụ ya ife onye Malaysia mmụọ jere ya datamaka ya mele la anya ịma ihe niile mmegala ya eji m obi m echegaghị m echiche nche abụọ ịghọtala machi nsogbu anụ ji aha m mee ya enwe m problem the man eji aha m made a statement of account aja dị na emechaa na kpọ anyị anya abịa akịya ya shi na ahụtiri aha my senior brother inside that place to sign na hụ ga-akpọrọla anyị jema to his compound ya isi okay nsogbu anụ anya ejema by surprise nwanne m nwoke ama acha bịara anya bịaru ọpara nne m ya si ke anyị bịara anyị si lekwa ihe anyị kọrọ bịa akọwa mana ya dị oke akọwa mana akọcha na ya si oke na hụ onye nyere ya sign ya no ha kọrọ bịa na to sign ya sign ya ọpara nne m sign ya for the land ma sign ya sama sign ya ya were 700 kwa anyị the man onwe ya anọrọ nga asị na a ga-enye ya ego agent na hụ ụmụ ya na ala bekee zụrụ the land anya masama achara pamananga ka ha gbasara so ma sama were sama agawazi obodo Igbo sama bido jema obodo Igbo sama jena obodo Igbo nọ n'ebe ahụ ma ya na emekọ so asị ihe onye ọma ha mere ma babara eze ego chọrọ ibido yom asị ihe ọma megala m ma chọrọ m ibido yom ma kpọọ my brother maka eji no makpọ ya say my brother achọrọ m ibido half plot ma ahụ nọ backyard asị na nwere ego njem yes eji m ego njem ya but na ihe niile ya ume na ya na hụ gakwa like ka onye na maka na for the land and for the house for the ụlọ and the two na hụ ga-alọ I like ka ya nye na maka ma ha ya
ya wụrụ ma ga-arụ ya dọn ahụ ga-emezi ya ọsịsọ na ahụ chọrọ ịba ya bata edeki ya first deki ya anyị emeji ala ya hakpụrụ ụmụ ya bi nazi ya hakpụrụ ụmụ ya mụ na ụmụ ya nọrọzie nso obi ha ayọ ya ala ịghọtara machi uche ihe ha kwụrụ na m asị junior brother asị onye m hepụkwa nna machi enesi nsogbu anọ machi ya nsogbu anọ makụ mara nwaanyị m si lekwa ihe my brother si nwaanyị mee be shi olo si amaghị ekwuli gị debate my brother nwe m ọchị ụya ha oke ya but ha kwuru ka ọ hepụ m n'ụlọ ọsịsọ ka ụmụ ya shi nazi bịakwu ka ọ na-alama second one ya mind ya rịzie ko ya kpọ ma ya jiri kwuo elekpa anyị jiri so onweghị mgbe ala wukie onwekwenu mgbe ụlọ arụ gaji wụrụ ụlọ ya nwa mgbe o jiri wụrụ ụlọ ya o nyere gị aka ịkwa ọ ha kwuru ka o nyere m aka lekwa ha o kwuru nye gakwana m aka ka ọ hepụ m ka anyị deki ya family anwụ ike bịa nọrọ mgbe ba nọrọ with me ya rụ azịkwa n'ụyọ ka ya hala m ụyọ m so elekpa anyị jiri enumichi ma eji enumichi o jiri eji ala m ego ọ na-eji ego na-enye ewu from nwaanyị ya ọ na onye le gị 6 million chere nụnụ ego niile o ji aga nwaanyị ya ka ọ na-enye ego nke ọ na-enye ego ana m ahụ ego anya nwaanyị eji ala m 200,000 150 and o jiri echila m aka aba nwaanyị ya kpọrọ lasbon ka ọ kpọrọ nwa bịa to me nye m the money that's enwe asị ka eweta statement of account gị ugbu a agaghị ahụ ego o jitele gị shishi okay shishi agaghị ahụ ya so ma ịkọsịkwa na ihe elekpa nwanne anyị dị hepụga m erughara m adanne m because anya obi ụtọ na village ahụ na nwanne gị nwekesa ahụ ugo ụyọ na ahụ na onye wugo ụyọ onye ji ego ji ewu ụyọ ịma na ụmụ nwaanyị je gbamazi asị ma ha ji ego ma ahụ jọsịrị n'kọrọla ya hepụ m ahụ na ha nwere ozi anyị mede ahụ ya nwere ozi ụyọ ma kpọọ my brother one day ko ya komala me something si ele adanna m si nwede kekeke si sam ya odakuru si ya si okay ele he na disare na m hafuzi ụya gị hafuzi ya na m hafuzi ụya ahụ onwe m ọkpọgaji ya yo ọ na-awụzi pe anyị nwegazi problem nke ọ bụ aba decide mazation ụlọ ya na enyemaka ahụ ọ chọrọ inye na m hafuzi ya hụ jizi aka ya bịa dụọ jizi aka ya arụmazi the house ma ọ baa si sami gị baa ị ga-arụ ọyọ m aga m ekwe gị ka ị rụọ ọyọ m gị ebe eche m chi gị aka ga-enye gakwa nna m aka sifanụ agaghị m inye na m ahụ na omeba mgbe ha fụziela m ụyọ m ka mmụọla ndị ya obodo 100 years coming ma arụcha ya nchọkwa mmejere ala m jeje continue ya ihe kpandere gba ya so o jechala ala bekee baa ihe ọ nụrụ naanị 2 years even ndị ya ahụ kwụrụ fọ ayọba eru na 2 years ọ nụrụ Malaysia ọ nụdụ hụ dị 2 years ama m ndụrụ ego ọ kpara ọ nwere one girl ọ mara aka na akpa nwa ashawo onye mbili Edo State to ya nkwacha ahụ ga-alụ ya the girl aparacha ego niile nwe na Malaysia kemgbe ọ bara Malaysia ya para ya ma ohe ihe niile mega my junior brother of course so my brother aba instead of a cool down my estetilo check akwana far back ma m furu ya do n'udu mmiri o check ahụ ho mere o ya ahụ oke ya o edilam sim zola ya ala mazo ala ahụ dere ala 50,000 ha zụrụ ya each plot ala my friends okolochi igega fecha olokwu 50,000 each plot ham zụrụ ya and the girl mpa ya nwụrụ and the girl amam the girl ya chọmazi ego makpọ ọdụ onweghị ọ sị na ezụrụ ya la but ihe okwu ga-ewu maka ụlọ which means anyị nwetara the story na ndị agbaga kpane gị ihe enwonwo gbe ahụ ọchị ama hụ zụrụ eke zola lezus zola eke iji misi ụwa hụ ya a ga-esi yes ọ pịgaga ma ejugbe ego o kwuru echi okwu ịghọta ihe kwuga lezus ya a friend na Bethel a doctor ọnụ Chineke mebere ọnụ ha n'ụlọ onye abana ọmamama
o disappointed after the man from through account to the doctor my je Lagos the doctor about plane my about keke je Lagos onwe ma even alanda nsukala amanye eje apego ahem no nga ho sign as nwanne nwoke. Thank you. Okay, nwanne m email nọ na ọ ekwuchakwa na wetali unu na-asị n'Igbo na ọ ya adịrị Igbo mma ọ dịrị nwoke mma biko nụ ọ na-anụgo n'aka nwanne nwoke asị na anụ isi onye anụ n'aka onye ọ na nwanne nwoke kwugoro okwu I believe na everything ya bịa into conclusion na ma ha anaghị ya eke ikpe n'ọnụ ofu onye mana true nke ọzọ jere obodo Igbo wee weta ego ka alụ ọnụ mana ife mezi mana amụha materi eji wee lụ amarọ ka ịnya na ihe na-egosi wee je mana ọ na-epụta wee sị ka ọ sara isi onwe ya biko nụ uche onye adịghị ya njọ ka na-ekwu maka ihe aka na-ekwu bụkwanụ nwanne na nwanne na mata ihe ọbụla ha mekịta nwanne kafa na-abụ biko si chọọ ụzọ kafa na-abụ dozie onwe ha bifo mmadụ agbanye nwa nwanne nwoke aja n'anya ọkpọ ewee bụrụ n'anya biko nụ Igbo ndị ọma njem ọnụ ka anyị nwere mgbe ọzọ.